amago kwa no mu etesi aka Igbo anwuru pii gasi na asi itodo chie ka Igbo ya anwuru o wali na makati Igbo anwuru ebe ntade ni ga je bo Igbo woro ke na asusu anyị na aba maka asusu anyị amaka na asusu anyị nwere oyi n'ụbọchị taa ana m asị biko nụ kwalite na asụsụ na omenala Igbo ebe ọ bụla nọ na-ekpọ nwa asị ka ọ bụ na ekuzili ihe asụsụ nne gị na nna gị kuzili gị onye n'ụlọ akwụkwọ sụba sụpịrị ọbataghara n'ụlọ otufuo sụpịrị sụba Igbo onye kpọrọ m wee jebe na Ifeanyi Nwosu Igbo Academy mgbe na-ayọ ọra na eze igwe mmadụ niile si gbaa mbọ fụ na this Igbo Academy na ọbara anyị uru site n'ime ka ụmụ anyị jee ebe ahụ jee mara etu esi ede Igbo mara etu esi asụ ya Ifeanyi Nwosu onwere nwa onye chọrọ nwa asụ Igbo na-akpọ Ifeanyi Nwosu maka Igbo nọ na-afịazi arụ Fabia na-ewepụ Igbo ewepụ history ewepụ nke a si wepụdebe Igbo anyị ga-amụta ya Ifeanyi Nwosu gwa ụmụ na m ga-abịa ebe a aga m epe visit ka m gwakwafa ife bụ isu Igbo maka na Igbo na-adị m mma n'ọnụ ọ ga-adịkwa mma ka unu kpọta ụmụ na nne na nna ya na-akụziri ụmụ n'ụlọ be ha anyị jebe akwụkwọ asụbazi oyibo asụsụ ahụ oyibo abata ahụ na asụsụ ụra ya Igbo Onye-Ije Imeka wepụta ebe a na-amụ maka asụsụ ụba anyị asụsụ Igbo ọ nọkwa n'ebe a na-asị na mama anyị gwara anyị na papa anyị gwara anyị gba nna onye bụ azụ ọgwụ n'ebe a na-asụ asụsụ ụba anyị na anyị onye Igbo ndị be anyị kene m unu aha m bụ Oriakụ Elizabeth Njiga abụ m onye Ikotekpene Akwa Ibom mana di m bụ Maazị Chukwuemeka Njiga ọ bụ onye oke etiti na Anambra State. Aha m bụ Chinaza Okoye abụ m onye Uwe-Ojii Demiri North dị n'okpuru ọchịchị Anambra Steeti. Aha nna m bụ Maazị Okeke Nwosu. Aha nne m bụ Oriakụ Amanda Okeke. Aha m bụ Ezenwa Okeke. Adị m afọ 12. Achọrọ m ịmụta asụsụ Igbo. Anyị bụ nwata Onye-Ije Media. Anyị bụ Igbo. Anyị bụ Igbo. Anyị na-agụ Igbo ma na-asụkwa Igbo. Anyị bụ afọ Igbo. Onye-Ije, Onye-Ije. Aha. That's so we dey do am. Traveler, na traveler.